ndị mmadụ jupụtara nnọọ na nwere maka ụmụ akwụkwọ nwafọ Orizu College of Education Nsugbe bụ ndị merụbere mmemme matriculation maka ndị ewere ọhụrụ na ya bụ ụlọ akwụkwọ wee nọbata anụ dịpụrụ nnukwu iche maka agụmakwụkwọ. Ya bụ mmemme bụ nke e mere n'ogige ya bụ ụlọ akwụkwọ. Ọ dọtara narị kwuru narị ụmụakwụkwọ ọhụrụ bataranụ ma ndị ji NCE ma ndị ji digrii wee bata, tinyere ezinụlọ ha dị iche iche ma ndị na-alụ ọrụ na ya bụ mahadum. Feto onye ma uche kpọtara anyị akụkọ a. Na nnọchiteanya mahadum Naijiria Nsụka, ụlọ akwụkwọ mahadum ya na ha jikọtara na agụmakwụkwọ, Dean nke Fakọlti Edukeshọn Prọfesọ Godfrey Chinwike, onye kwuru okwu n'aha onye nọchiri anya Vice Chancellor Prọfesọ Ogwuejiofọ Ujam, kenere ụmụ akwụkwọ ọhụrụ a maka ịdị ike ha ma gwa ha ka ha nọgide n'ịrụsi ọrụ ike iji ruo ebumnuche ha n'ụzọ ọmụmụ. N'okwu ya, Provost nke kọleji ahụ bụ Dọkịnta Justina Anyadiegwu gọziri ụmụ akwụkwọ ahụ maka inweta mbanye n'ọmụmụ ha ma gwa ha ka ha zere ịbanye na ọgbakọ omekome ma igosipụta akparamagwa ọjọọ sitere n'aka ndị enyi na mmehie ndị ọzọ nwere ike metụta njem ọmụmụ ha. Dọkịnta Anyadiegwu mere ka o doo anya na ọmụmụ ọma, itinye uchu na ịkwanyere iwu ụlọ akwụkwọ ugwu bụ isi ihe dị mkpa. Ụfọdụ n'ime ụmụ akwụkwọ ọhụrụ a gwara ABS okwu gụnyere Maazị Charles Ifechukwu na Nwaada Irene Weremizu kwere nkwa na ha ga-etinye uche ha n'ọmụmụ ma jiri ohere ụlọ akwụkwọ a nyere ha mee ihe bara uru. Ịṅụ iyi site n'aka ụmụ akwụkwọ ọhụrụ a so na ihe gosipụtara n'emume mbata ha. Site na Nsugbe, Faith Onyemuche, n'akụkọ ụwa ABS.